Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Biko share the link. Ụbọchị taata bụ ụbọchị akara aka. Isiokwu anyị bụ all you need to know about the gods of our land. Ihe niile ị kwesịrị ịma gbasara ndanjelu nke Chukwu. Ị ma na enwere mmụọ na-achị obodo dị iche iche na mba dị iche iche, cities. Enwere ndanjelu nke Chukwu ndị ọ bụ ọrụ ha ichekwa ya bụ onye bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Share the link. Invite your friends to join us. N'ụbọchị taata bụ nkwọ. A sịrị m n'ụbọchị taa bụ nkwọ ya kwụtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Anyị sị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. A sị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Osisi fere anyị na-atụ ufere, a sị m ufere ya amapụ ya ọnụ. Onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbo onye a na ndụ. Anyị sị m na idola asị na-egwu ana ọfọ na ogu enwere mgbochi. A sị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome, ụwa were anyị ha wee fụ. A sị m na anyị gbuo n'ihu na anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ na anyị ga-ebute mma, anyị gbuo n'aka nne anyị ebute mma, anyị gbuo n'aka ịkpa anyị ebute mma. N'ọ mma ka anyị ga na ya fụ na mmapụ adịghị ekwu awọ. N'ọrụ n'iru ka oke enwe na ama. A sị na ya cha ya emerata anyị na ncha na-eme odogwu. A sị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama, ụkwụ pụgoro anyị ama na anyị ejecha na maka na ọ gọrọ akpacha na-ajọ ọfịa ma na-abụ onye nwunye nụ. A sị na ya nwụfuru anyị echefuru. Anyị ma nwụchukwanụ na anyị ga-adị ogologo ndụ ka nka nọ ndụ bụ isi akụ. A sị m onye si anyị ji wee nọrọ anyị nọgbu onye anwa. Onye sịkwa na ife anyị na-eme ama enwe isi were isi onye achị ka ihe anyị na-eme wee nwe isi ise. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Anyị abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Onye nwa bụ isiokwu m. Isiokwu anyị nke ụbọchị taa bụ all you need to know about the gods of our land. Ihe kwesịrị ịma maka ezumezu niile ndanjelu nke Chukwu. Ndị Chukwu ji alụ ọrụ wee na-echekwa obodo. Ọha bụ alụsị. Ọha bụ ndanjelu nke Chukwu. Ọha niile bụ the gods of our land. Onye ka anyị isiokwu anyị akọwa n'ụbọchị taa. Maka ọ bụrụ na ị mara uru ndị anjelu nke Chukwu bara, ị malụ n'ọha bụ the governors in this gross material, the planet Earth. Ịgọzi agọzi dị ha n'aka. Ịkwụ mmadụ ụgwọ ka ọrịa si dị ha n'aka. Onye amara nwere ike ịdasị God punish you. I do tell people that using that word simple means that onye ahụ aghọtara how things work. Because the Almighty Father cannot descend so low. He did not punish ndị mmadụ one after the other. Enwere ndị anjelu si n'aka ha were arụ ọrụ. Example, n'obodo a
ma ọ bụ n'obodo ọbụla ị nọ, onye isi ala abụrụ onye agba onye ọ dịrị ọrụ ya ọ dị n'aka ịda apọnish onye ọ na one after the other. Once you go against the laws of each town or community, the law enforcement agents, the ndị ọ bụ ọrụ ha if they maintain law and order, we deal with you. That is how things work. So, and if you are in good record book of the governors, they all have make you will be favored. But you work all entities of powers, the gods, which you now even now one do call na Igbo berechi, we are the gods. Ndị Igbo ji atụ inusu na n'ọgọ uchi onye ma ụfọdụ asị n'ọbụ na chi mmadụ, that is mmadụ bụ chi bie. Ndị Igbo na-ekwu na sị na mmadụ bụ chi bie maka o nwere Chukwu okike ama esi n'elu bịa bless ya gị down. Ọ ga-esi iri n'ihe niile o kere eke. The entities of powers. The entities of powers and now ginger somebody to bless you. You got that? So it's what you bless you to. If you like, may fast nini wali kime no wa. Mo ye nini wali kime. Ke pata no to fu ego na bedroom go not possible. Because it's against natural laws. It can never happen. Instead, Chukwu okike ga-ezite ndị mmadụ ọ ga-esi n'aka ha wee gọzie gị. Ego ahụ ị na-achọ edu oge aka ịghọtara ya. That is how things work. Ma tupu anyị gaba n'ihu na topic anyị ụbọchị taa, o nwere ọkwa dị mkpa m ama. Ya bụ ọkwa m na-ama bụ o nwere aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th. Ndị mmadụ esendbago message kpọrọ ndị mmadụ book maybe their own token donation, submit with their 3 prayer requests ka afọ ha wee dị na ndị ga-eso na nya bụ aja nke anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebidokwa na June 6th, last for 14 days. But that 14 days ya emesịkwa igbu anụ wee mesara aka nkwa ndị na-esore anyị na-acha na anụ ya month to month. In fact, ngwere ndị kwụrụ ụgwọ bido na wee ruo December. Dọtara ya? Onwe ndị n'obodo oyibo sendigoro ego ndị na-esonye buru anyị megidezie dise ka ha kwụ ụgwọ for the whole year. Dọtara ya? Distance is never a barrier n'ọrụ mmụọ. Ọ bụrụ na ị kwenyere mana ịgbagoro nwe ndị nwere okwukwe nta na-eweta mindset of ndị ụka. Ọ bụrụ the spiritual mindset. And mgbe ụfọdụ ihe mmadụ emewuro anyị kere ọrụ eke. Now, ebe ọ bụ na ịma na onye na-achọ ịtaga amoosu, onye na-achọ ịgwọrọ ụgwọ ọgwụ does not need your presence to cast that spell on you. And ị nwere ike nọrọ mba dị anya ọma metụ. Therefore, the same way ka onye ga-agọzi ga-esi gọzie gị even without you being present. Ịghọtara ya? Akụwago m ihe a ọtụtụ mgbe ka o doo ndị mmadụ anya how things work. However, a lot of people are limiting themselves. Onye batara akwụkwọ ndị ụka ọbịa ji wee kwu maka year of little faith. Yes, I'm a man of positive mindset, and whatever I imagine happen. I want to say that before anything will happen in this gross material, it must have taken on form in the spiritual realm. In the material realm, it must have taken on form there. Than waiting for the day or get materialized at the word of spirit, the word of the physical. You understand? That is why when you can on a spiritual realm, you can walk and turn it around. It will not happen. Example. Nehemiah.
I think the king na Ogbuefi, but he sinned against the laws of nature. Chukwu oke wee zie onye amaghị egwu ya ihe na-etu o mere na ọ ga-atakwa afụ na ọ ga-anwụ, o wee gbuo ikpere na abụ n'ala wee dara mkpe wepụzi uwe ndị onye eze, yiri uwe eji ata afụfụ, yiri uwe iweta onwe ya ala, bido tawa onwe ya afụfụ. Etu o si wee bee akwa na o wutere ya, gosi na obi gbawara ya na ya dị sọrị na ya mejọrọ Chukwu okike, major the laws of the land. O wee yọba ayọ, o wee sị na akwụ ya wee metụ Chukwu okike n'obi, e wee nyekwa more 15 years. Yes, it's possible because those things are still in the spiritual realm. You can still turn it around because you have not come to this gross material. Ọ bụrụgodo na ọ ga-eme onwe ihe a na-akpọ symbolic redemption. Symbolic redemption is when something great is supposed to happen to you or even cause your death. Mana because of n'ịbụ onye na-achụ aja gị na mmụọ dị na mma, enweziri ike ịfụtazi onwe gị ka ị na-ebi ụgụ bee mma n'aka gị ka ọbara wee pụọ. Ọbara abụrụ bụ ife nwere ike ọ bụrụ ihe aka ọtụghị aka by accident ma ihe ka nwụrụ anwụ, ghọtara ya? Then with that symbolic redemption we forgive only. Ghọtara ya? So nke abụrụ ya. So ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, you send them message na WhatsApp. Number ị ga-eji nweta m na WhatsApp m 0805 7837 672. Send them message na ị chọrọ iso na ya bụ aja, ma ọ bụ ihe ọ bụla na-agbagwoju anya, ma ọ bụ na nkụzi a na-akụzi taa, onwe ajụjụ send them ya. Mana before ngaba n'ihu na topic anyị nke ụbọchị taa, obi mbụ sọ m Paulina, obi mbụ sọ aṅụrị n'ihe ezumezu and the gods of the land mere m. Yes, they have today, as in on 21st and 22nd, they proved to me once again that whatever they are not in support of will never happen. And whatever they support must succeed massively. Ima amato ko onwu di n'obi ihe niile yiyol maka this festival and anniversary gara exactly etu si wee chia. Echefuna na anọrọ oge udu mmiri oge ọnwa Mee. Ọtụtụ ndị mmadụ na-ajụ m kedu ka a ga-esi wee mee maka mmiri. Echefuna even before the day anyị na-akwado ime mmemme a, mmiri na-ezo almost throughout the week, every day. Mmiri na-ezo throughout the week. Mana ayọrọ ma ezumezu one time ha ya emelu m na ọ bụrụ na ha meelu m ya na mba ekene ha ana mba ekwupụtakwa ọrụ ọma ha na ka m bịara taa. Topic I choose taa bụ ha nwasịrị m is a top topic in choose in gratitude of what the gods of the land did for me on 21st and 22nd. I pleaded with them. Na mmiri even 20 mmiri na-ezo, 19 mmiri na-ezo. This week no mmiri na-ezo throughout. Even yesterday bụ 23 mmiri mekwara nke. Yes, na-ezo n'ozote obere oge, ọ nọkwa obere oge ọ bidokwa. Wee yo ha na 21 and 22nd na chọrọ ka mmiri tụọ n'ala. Na mụnwa onye nchụaja ama m ejesi na ka mmee neten ma o jesi onye ọbụla ya chiere m mmiri ma ya emi. Ọtarịa onwero dibịa adị m achụ mmiri, mana onwero dibịa ọbụla na-aha mmiri nyere 1 naira, even of 1 kola nwere. Instead, ewere m ọjị ya na ma ezumezu ya kpọkuo the gods of the land. Sana m
na mmemme a mmemme na 21 22 na mmiri ama emebi na tia yọtara ya na mmiri ama emebi na tia na ha ga-emere m ya n'ihe mmadụ emma emeda dị bụ ụbọchị ahụ ruo ihe mmemme ahụ to light up a candle lọsị ya ihe mmemme ụbọchị ama ezumezu si ya na nwere ihe ọzọ mmemme na-apụrụ I will light up a candle na mmiri anyị emebi ihe na-eme. That is 21 and 22. And nke bụ eziokwu bụ na ha mere etu ansị on 21st mmiri ezoro anyị chụọ aja gbuo efi mee saraka ndị mmadụ bịakwa rie nwụọ na 22nd kwa the same thing emegido mmemme niile mesịa gbakwuo egwu some of my friends bịa bụọ m ego watch the video na all the life na social media nerezie ma mmiri ozoro ọ na-awụ abalị nya aka nọ mgbe nọ midnight na anọ n'ọnọdụ abalị wee reflect ba what happened because reflect wa wee sị mgbe m na-eche maka ndị alụrụ ọrụ a na 22nd lụmisi ya mpụta dị tere tired ka agbagharị ka m ozi n'abalị a abalị this 23rd ka m nọzi binie n'oge ndị ebini ọnọdụ abalị around 3 AM ọnwụ wee ju m opi wee bụ abụ for a very long time abụ na-abịa oh my heart is full of gratitude to ndị afọrọ anya ụdị ọṅụ m nwere yesterday ọṅụ na-eme ka ihe ọrụ ebube mere. You will understand how I feel. Ị mana ka m na-abụ abụgodo abụ a full of gratitude maka ihe ha mere m tụrụ n'anya maka ụfọdụ ndị mmadụ ga-asị ka anwane ka ajagharịa mmiri ebe ọ bụ na o debere ahụ na ama esepụrụ ndị mmiri ihe mme mkpọkuo ma ezumezu kpọkuo ndị gods of the land si na mmiri ama ezo ha emepere m ihe maka na ọfọkọ ka ọ bụ na mmọnwụ na-agba mmiri a na-amụ ya lụtara ya ndị bịara n'ụfụrụ ka mmọnwụ gbara ndị mmọnwụ ndị agbara nọ abụrụ mmọnwụ ekwesịrị a na-agba mmiri a na-ama ha yọtara ya ha wee meere m ya na yesterday ahụ nwa nnọzi ọnọdụ abalị ya ma ewee kụziere m abụ mgbe m nọ na ya bụ ọnọdụ bụgodo abụ ndị anjelu nkechi wee kụziere m abụ ma abụrụ ya taa don't mind me I don't have a good voice so mana the most important thing bụ na if you want to laugh you laugh because onu m gbakara agbaka amụ na mma akpọ onu m onu base ka ọ gịnị abụrụ ntreba abụrụ m ọtụ but ihe dị mkpa bụ na ị nụrụ ịghọtara ihe nna abụ na ya wa abụ gị nwara onwe uju ọnụ ọkwa iwerezi ọnụ ọkwa bụzie detete aṅụrị kpara m yesterday abụọ m ụdị a enyi m anwụcha aṅụrị a wee kwupie okwu n'isi ụmụnne na all over the world si na ọmaka ga-emere ha na obi aṅụrị kpara m na mmụọ mere m obi aṅụrị kpaa m ghọtara ya gwagesi ntị ka m pụrụ ụnyaahụ abụ mgbe m nọ na-ekele ndị ma ezumezu maka ihe ha mere don't mind my voice here, just mind what I'm saying. So the abụ go this way anụ m abụ abịa kụziere m ya nwesị na abụkwa nna m nwere onu ọkwa eje mere izie ya asha abụ na ọ bụrụ track and ama na ndị side ya na mmeri izie track na ha they will give me more song mana the thing bụ na a na-enyegoro those song anwa na m enwere a good voice mmeji wee voice ya mana ka ị ga-ezie ntị the abụ so go this way okwukwe m dị n'ime ụlọ Chinai ha okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma okwukwe m dị n'ime ụlọ Chinai ha okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma okwukwe m dị n'ime ụlọ Chinai ha okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma okwukwe m dị n'ime ụlọ Chinai ha okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma okwukwe m dị n'ime gị Chinai ha okwukwe m dị n'ime ụlọ
ndị na-eme mma okwukwe m dị n'ime unu chi nke nna ha okwukwe m dị n'ime unu ndị na-eme mma okwukwe m dị n'ime gị chi nke mgbe ochie okwukwe m dị n'ime gị onye na-eme mma okwukwe m dị n'ime gị chi nke mgbe ochie okwukwe m dị n'ime gị onye na-eme mma okwukwe m dị n'ime unu chi nke nna ha okwukwe m dị n'ime unu ndị na-eme mma okwukwe m dị n'ime unu chi nke nna ha okwukwe m dị n'ime unu ndị na-eme mma. Enweziri other choruses kpatawaziri mana achọrọ m ka ngụbụ ya maka ọ ghara ito ogologo. Believe in me, I did not write anything. Ọ mgbe m nọ full of gratitude dị aṅụrị bịata n'obi yesterday ọ dị egwu because ha bịa m check be adị m atụ mmiri enweghị m mkpume mmiri mgbe m na-alụ ọrụ dibịa o nwere ndị some of my friends m bịa bụrụ mkpume mmiri si mba one of my friends m bịa bụrụ okuku eji achụ mmiri na-anọ n'ọnwa mmiri na mmiri ya ezo na mma na ọdịbịa ka m bụ na-eme ihe na o nwere ndị ya asị na m ebutara ha mmanya na m ewetara ha ọjị na ha ya aha mmiri si mbịa bụrụ okuku ara ihe mmemedebe ewu nkonye na ofu akụkụ na be m ewetazie m ndị ga na-akwa ya ọkụ na-akwa ya ọkụ si na m aya akwa egwu okuku ọbụla ihe m nwere ụwa ọjị ka m ji ekwa ma ezumezi si na mmiri ama akwụsị m ihe m na-eme. What you don't know is that ọ bụrụ na mmiri nwere taa bụ mmiri eriwe bido sobe ọ ga-atrapụ ọtụtụ ndị mmadụ n'ụlọ in their various homes they will not come even ndị nwere good intention ịbịa. Example, ọ bụrụ na mmiri bidoro like from 1 o'clock 2 o'clock 3 o'clock sobe believe in me ọ ya eme ọtụtụ ndị mmadụ they will not come lọtara ya mana ndị mụ na ha so mere ya emekọrọcha mmemme mmiri ngozi wee shawa ọnụ m juru n'ekene ọnụ m juru n'ekene ọnụ m juru Chukwu okike ana m ekene gị ọnụ m juru n'ekene ọnụ m juru n'otito. I was so happy. So wee sị n'ụbọchị taa wee jụọ ha kere ihe m ga-eme wee sị n'ụbọchị taa ka m bịa kụzie the power of the gods. The challenge you are having today, all you need to know about the gods. The why you are suffering today is because you have not done the right thing. Maybe you are not following the right person. Maybe you are not follow who knows you are not following the principles of laws of nature. Ọdịnala dị nsọ, ụzọ ọdịnala dị nsọ, ọdịnala abụrụ for nonchalant. Ọdịnala abụrụ ọfụ onye na-emekasị ịchọọ ịnọ n'ọdịnala chọọ ka mmụọ gozie gị ka ịfụnanya na-abụ wepụ aka n'ihe ọbụla bụ nsọ ana. Ekwugo m ya ugboro mmekwukwu ya ọzọ taa. Ịmara ihe ọbụla bụ abụrụ nke gị don't look that direction. Isi na-asị wee megide mmadụ intentionally ka ịkpọta aha mmadụ na social media na aka ihe na-ewin. Ọtụtụ ndị mmadụ want to rise but they want to use somebody to rise. That thing you are doing is you are going against the natural laws of nature. And believe in me, once you put yourself against the natural laws of nature, nature will fight you to stand still. The Almighty, the creator of the whole universe, the unmovable mover, a creator the laws of nature. Keep on moving in the right direction. And if you don't want to incur the wrath of the gods, adapt, align yourself with that natural laws. But try to stop it. Try to stop the natural laws movement. Example, if you ever walk, if you keep on going in the right direction, if you want to be hot, try to use your hand to stop the engine from moving. You will hurt yourself. That is exactly what some people are doing. For you to be a good ordinary,
Do you see what the 10 Commandments? 10 Commandments is not for Christians. It's not meant for Christians. Forget for the fact that is added in the Bible. The entire Old Testament is what happened in ancient time, in ancient books. Most of the things that happen in Africa, you understand, happened in the ancient time. So those natural laws is not law for Christians. The 10 Commandments that was given to Moses is not Christian commandment. Don't be deceived. That is why ordinana bụ iwu nke akọ na uche. Ị mara ihe ahụ chọrọ ka emeghị na ọ ga-adị gị ma emere onye ọzọ. You got that? So, and that is the principles why those entities of powers, the allosays, the gods of the land, was established. They are the custodian. O nwere obodo ụfọdụ ihe mere eji kpọtuo mmụọ n'obodo ụfọdụ ka na-achị gwa gị. Call them alụsị. O nwere ụfọdụ alụsị akpọturu to be there to bring justice. To bring justice to defaulters of the natural laws of the land. When that got through, ka hapụrụ amụma eji eje ọgụ because of the invaders na-anọkọta wakpo obodo, busia ndị nọ n'obodo, dominate obodo ha wee bichie. Ka mmadụ ga-atụ the Israelites, their land of origin, they displaced them. What happened? Is it during the time of Persia, the king of Persia, when the Persians, that the world empire, who are those Persia? The Persian people are the children of Ishmael. Let me explain this to you. Ishmael is the son of Hagar. Who is Hagar? Hagar is the maid, that African lady, African maiden. That lady was a house help to Sarah, nwunye Abraham. Maka mgbe Abraham na nwunye Sarah na-achọ nwa, they came to Africa so that ka agwọ ya ọrịa ka o wee mụta nwa. Mana before then, ọ kpọrọgo Haga dịka nwa medi na-ejere ha ozi n'ụlọ. Mgbe e tritichara ya, nwunye wee sị ngwa na-enwe odibo gị medi gị ka ị traa ya n'ahụ ya. Traa ya ọ dị ime wee gba na ọ dịgo mma, nyewa wee mechaa dịkwa ime nke ya. Mana ihe chọrọ iweta ebe a bụ mgbe e mesịzi wee chụpụsie nya bụ nwa afọ Afrịka bụ Haga mụtalụ nwa na-akpọ Ishmael, wee dupu ha n'ịkpa ka ha je nwụfuo. Maka na mgbe Sara mụtaziri nwa nke ya, o bidozie kpawazie Haga na nwa ya akpụkpa n'ọwụ nwa Afrịka. So na ndị na-afụ ndị Shia, that is why they are not white. That they are remaining chocolate had because of na side ebe ha bi. Na nwa adị achị, ụdị anwụ na-acha n'Afrịka adị acha. But their skin is a little bit lightened. Or whether we have in Asia, have no white, they are not white. I have been there. Now, where to see Hagar na nwa ya nwoke bụ Ishmael. All ha mụziri wee mụọ tupu ha I think the eastern side of the eastern side. Where to all ha does wee mụzie the Arab nation. Those are the Arab nation, that's those Persia. Is the Arabs like Iraq, Iran, and rest of the Muhammad. So when those Persians, you know how things work. At the stage, how I will take you on the world hero. Before, no Africa was the world hero during the time of Pharaoh. Yes, everybody run to Africa. But then Mechalo, a change table change area. Obuze ndị Persia, obuze ndị bụ kwa descendant Chikichek when have descendant of Africa.
because then never modified see from African blood. As you na blood had is mixing. You know they share. How will African blood and the European blood? You know however, yes. So all how I mention, but how do we how will that their power and might will rule? Iwe ha na-ewe iwe ha dị ọkụ n'ebe ụmụ Israel ka ngọta ihe mere nụ. When their mother was treated with disdain, as with hatred. Now when the children of that Ishmael, the children of Ishmael become great, they came for vengeance. Okay, what he meant on the Israelites, on these people, the Jewish people. They defeated them. Ndị Persia wee weruzie their own tribe wee nọchọ ọja ka ya afọ ọgwụ na Palestine wee kpuchie obodo ụmụ Israel weruzie ụmụ Israel wụsa ha all over the world, the European nations like Britain, America and everything. I think 1947, I think 47 or so, ka ndị Europe bet trace ya some blocks, some tribes of Israel wee kpuchie ha azụ n'ebe ha nọ mesizia wee nụọ ọgụ. I think 1947, yes. After 20 years, about 1967, how well where again know some territory. Manaka was some territory and as one and the Palestinian Luther. The Palestinian has happened and originally in theirs. And was Abraham Hasibia, because they have already placed the vacuum a creating and Israel. Can you work? Can you work? Make it there, no Africa. All you have to have better adventures there. But gods of the land there. So mgbe abaziri buagha imegide the gods of the land. Messiah. Gịnị ka ha nwetara? Repercussion, because one of them ga fight against the gods of the land and go scot free. The gods of the land. On the Jamaat. Now bringing it down to our own. Recognize the gods of your land. Stop placing yourself against and become the enemies of the gods of the land, because now recognize your ancestors. Recognize the gods of your land. You can never go wrong with the support of the gods. When that bottle makanchekwa, when that bottle makifo, then with the laws and maintain peace and harmony. It was in an abo. Emari hangi a choke agari make many madam. Even I want to go better. The wukachi wunine, bo love your neighbor as you love yourself. That's the wukachi wunine. Now, if you love somebody from your heart, a man like you, will you go and try to take his wife away from him? Man only a woman. And I chose to go to shawama, go to unkobi. Go where hate is the only care, or hate is yet in a dear or half man. Here not talk you will sleep over to me, always yoke. If you walk on Zaya. Now, open a mado, bia usual. They go to Union Kong, you're doing Union Kong, they got happy. Zaya, I desire, he had happy. Now, a bomb name had happy name, Union Kegiha. Keriba had the million also. He wore the Nana, oh, Emily, how would think Madame say no, he wouldn't do open his yoke. The 10th commandment was given in BC, before Christ. So they compile the Bible. They just go to that ancient books. It's not all. All those words, those ancient books are still there. If you look for them, you see. They went there and selected, I think, during the time of Pope Pius V. He now selected some, about 4 popes. St. Anselm, St. Augustine,
about I think 4. I can't remember the remaining name of the remaining 2. Because when the documentary when I was in the room, when I'm on St. Augustine is one of them. St. Anselm is one of them. Offer the extra 2. And then you know, where's how we pick the books. They had to were compiled. These people will go and selected the few. The actual have you do not get in Yaka will promote to their intention. So, do you know even name well or Totonde, even name a book of Judas? Yes, all these people wrote their own books, but they selected the few. Hammer, they booked that. Manager when he had one, if you now want to call there. No, but they be in the crisis women. You want to go at least to show you that they were a lot of, they just selected few. You got that? We booked that. Money actually what they have now. That you reward that. Etu one the Jew. She does here na chuaja, ma jandu, ma ja ifobuna, ma jebun, na Jewish time. Etu according na se mekwa na atukwa aja. Ayi bu ndi Igbo. Ede ise ji aba nwa afa na mgbe gburugbo na Jew. Etu aka ise na ba ya. Batalo na so many things water the Old Testament to go ya. If one has so many of the way the Jewish people chuaja okwe to ise eme. Because Moses learned it. Moses was trained in Africa. So he went back to his people with our own way of worship. Because the whole civilization and the worshiping started in Africa. You know, they started in African soil. So, a word in an overall nature already successful here on earth. Keep the word in an. Kagina na de na makana na gozi mado. The land blesses. Iyo ozi kwesịrị ma debi word na. Example ka makwara ga ihe batara otu ji agba ndị mmadụ. Nkode na mba na-eghere mba nne. E nwere ike isi from Ebonyi State. Ụna adị enwe na enwere nsọ. O nwere ụfọdụ ndị ụfọdụ agbụrụ ụfọdụ enwere nsọ. I'm sorry to say it, but some enwere nsọ. Dara ụda. Ahụ nkwara nsọ mana ọ dị mild. Mana o nwere ndị ka debere nsọ ahụ etu kwesịrị ịdị. Ọ bụrụ na ịbụ onye Ebonyi State for any reason, ma ọ bụ na ịbụ onye Enugu State ndị na-egbu eke were na-ata mbacha, please for your own good. Ọ bụrụ na o nwere reason mere iji wee bịa biri na Anambra, the entire Anedo, the entire Idemmiri, in fact almost Anambra niile as a whole, epụtara ọlụ oyibo, please and please, igbu n'eke, as long as ị bịara n'obodo a na Anambra State ya, ị chọọ ka na Anambra State gọzie gị. Ị mara ihe Anambra State na-asọ biko sọla ya, maka na ọnkụ dị na mba na-egere mba nri. Idebe iwu because agwara na why you should not kiss a python, the snake, is because snake is a symbol of the gods. Na mpaghara anyị ọ dị ka na ijere Ọka ịma na monkey with the symbol of Imo, I think Imo Ọka, yes, Imo Ọka, ije na Ọka ije na-egbu monkey ịmara na ihe na-achọ abụmọnụ ka Imo Ọka bụọ ọnụ ịghọtara nkụ dị na mba na-egere mba nne. Ọ bụgoro n'obodo isi adị asọpụrụ aheke ma ọ n'obodo isi adị asọpụrụ monkey ma anyị nọ na Anambra State, biko sọpụrụ ya. Ị bịa na Nnewi mana adị egbu ewi, ị sọpụrụ ya. Nwaanyị eji sọpụrụ ya bụ na ka na obodo a wee gọzie gị, ka ndị anjelu nke Chukwu, the gods of that land, ka ha gọzie gị. Mana mgbe ị bịara na-eme kasị na-eme ọtọ nọ, agwaghị na ihe a bụ nsọ a ị ga na-eme, kedu ka ị si eche ka na gọzie gị? Agwaghị ga-eje na di na nwunye mmadụ na ọ bụ nsọ ala,
ije di na nwunye mmadụ ka ị si achọ ka a na-agọzie gị ma ọ na-anọ na-agọzi mmadụ ọ maka na anọzi n'ụwa ego n'ụwa mgbe gboo enwere ihe dịka legal tender ihe ji agọzi mmadụ bụ ana ihe ị kọrọ n'ubi aja asị na mmadụ bụ di ji ịkọcha ihe ubi a na-agọzie gị ihe ubi ị kọrọ eme karịa nke ibe gị eburu ọgaranya mgbe gboo ọka oside so ana ụgọzie gị mgbe buru gboo ihe eji agọzi mmadụ bụ ihe enunu na ihe ubi ị nwere na abundant never gosi the amount of ngozi nwere. And if you are not in good peace, in good terms with the land, the gods of the land, you will never be prosperous. Ha magozi. Maka na ọ bụrụ na ị na-erube isi n'ihe ha na-ekwu, ha wee na-agọzi gị. Gị na ha nọdụ in good terms, the gods of the land agọzie gị kọnye ihe na ana o mee. Ịma ọnụ nwere mgbe eji eme mmemme aha ji ọkụ, mgbe eji worship ụfọdụ mmụọ the entities of powers that has anything to do with land. Ndị ọcha gbara the gnomes. All ha bụ the entities of powers. Ndị na-eme ka ana na-eto. Ịma ọnụ onwe the entities of powers na-eme ka rock na-eto. Ịma ọnụ onwere ndị ọ bụ ọrụ ha ime ka plants that are doing well. Ịma ọnụ onwere elemental beings ndị ọ bụ ọrụ ha ime ka mmiri ma ihe ọma n'iche na-eme. Those are the elements. And once you are not in good terms with them, you will never be blessed. So ọ bụrụ na isi na iwu onye ọdịnala, yes, nwa na-ene m anya mana ị na-edebe iwu nke akọ na uche because ịgụwa na-eme mara ihe na-eme adọrọ mma ọnya ka eji kpọọ iwu akọ na uche onye wa weta commandment onye wa iwu ọdịnala. Kedu ka isi achọ ka a na-agọzie gị when you intentionally bluntly refuse to abide by the laws of the land? Kedu ka a ga-esi gọzie gị? The work of your hands. So ọ bụrụ na ị chọrọ ịfụ ngọzi n'anya gị na-abụ a chigharịa ma chigharịkwa debe iwu ọdịnala ka ọ ga-abụ mgbe ọbụla ịkpọkwuru ndị ana kpọkuo the gods of the land yọọ ọfa ma enyemaka na nchekwa na mbuli elu ka ha nụrụ ayịyọ gị. You can't continue sleeping with somebody's wife and think that you will succeed. You can't continue stealing somebody's goat and check it. Na-ewe aka ana na-ewe ihe ana na-agba amasị na-emegide mmadụ and you are still walking upon the land. Iji aka gị ma onwe gị onye ilo nke ana, the land will never bless you. So ihe na-achịkọwara gị bụ taa bụ the gods of the land are the conductors, they are the governors. Ndị ọ bụ ọrụ ha ime ka ihe niile na-aga nke ọma na-eweta udo na nwa mmụọ emewu na nwa mmadụ emewu na nwa mmụọ. Ọrụ ha, they are the conductors. Once you go against the laws of the land and the report to give before the deity, before the gods of the land, in ụgba. So if you don't like what is happening to you now, bido sụba nsọ ana, bido mmewe imere ihe ahụ na asọ nsọ imegidere the gods of the land. And obodo ọbụla ị bịara ịmalụ nsọ obodo anwa debia ọgụgụrụ na iburu onye obodo anwa mana ibi n'obodo anwa and ihe opụrụ ide enweta ngozi n'obodo anwa debe nsọ obodo anwa ka mmụọ nọ n'obodo a ghara ịfụta gị na ha na-ama aka maka na nkụ dị na mba na-eghere mba nni. Ọ bụrụ na ha fụta gị na ịbụ ezigbo mmadụ na-erubere ha isi, ha gọzie gị. So mgbe ọbụla iji etinye onwe gị ma onwe gị onye ilo ụmụ mmụọ by you bluntly refuse to abide by the laws, you will have ụgba. Etu akọdịgo n'iwu nke mmadụ eneghị anya na ijere Europe i wee jụ na ịma abide by the rules, set down rules in their country, you will be jailed. Yes, they don't care whether you are from Nigeria. Yes, nkụ dị na mba na-eghere mba nne. So if you are in Rome, behave like Romans. So all that you get me. So you na achịkọwara before mechie n'isi njedo lecture taa bụ be in good terms with the gods of the land. Maka ngozi maka na ọha na-agọzi mmadụ. They are the governors. Chukwu okike nọrọ onwe na throne ya.
weluzie day-to-day activities of man and the entire creation near the forces of nature. They are the one that will bless you. They are the one that will curse you. A lot of people are under the influence of curse. For any reason, plead for mercy. You can say, from today, in Anunua, don't give any woman money for abortion. Onye me abortion, or for any reason, take care of the child. You know, yeah? Maka don't go for them work see to a when him maka na ha to one menye ego ga ma abortion. Business are well crumble. You know why? That child onye anwe na-achọ ka imepụ na abortion nwere ike ịbụ ezigbote onye ichie na-achọ ka o reincarnate back. And you are the one that presented the opportunity. In the spiritual realm, when millions of them trying to come, you will stop where terminate that life. How will you feel? Now again, I'm having an appointment. Or one of an appointment again here, I'm at this Kunusuku. You Karochan no, potassium on the way. Then I didn't be honest, potassium over. I was sorry. You should go back violently. Won't you feel angry? Won't you feel sad? Yes. That human spirit, it terminated, gets you feel sad. And if something urgently is not done to appease that spirit, we join forces to fight you. So, Mbambu Biwari, it's a one name, your uncle, no mother to an emegi. It's always the only all my wine or agaro. Blame one working man, man. Mbohori, follow your name, I say, Naka. I would in this video. Chalk in and what Uncle Zana Akuzi Obos na YouTube. Chom Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Subscribe to my YouTube channel. Kine ngoti hai na Akuzi Obos. Ega na Facebook in the video to sari and dozo. My Facebook name Ugochi tubelu oraifite. Yes. Obo na cholo ka igbara family mo olu mo di chiche. Mo bu no nwere ihe mgbu no ime echo ka enyere ga aka. Send them a message 0805-7837672. The video to Sari and the Adam. I think that took work kept me here. Ekubiamo Kunisi Woken is wine. Ndio utelo, no bochita, Nanje Hills or her. Na Magamaha, aware not half an hour quarter. When I had to work kept me here. Dangelun Ketchupunin and Dinine, morning name a jollo. No do de tua biko ki wunu za gbaa no hume ka ha wee nwe ike ịma ihe akwụsịrị ime ka e wee nwe appeasement. Asị na ọmaka ga-emere ọnụ na aha Chukwu okike pụrụ ime ihe niile. Se ya gazie.